unu ndị ezinụlọ GCK, anyị nwere akụkọ dị mma iwetara gị taa. Ọtụtụ ọnwa ndị gara aga anyị na-ahụ aka Chineke ka ọ na-ewetara anyị ngọzi nke Chineke na mkpụrụ aka nke Chineke na-egosipụta ọrụ ịrịbama na ọrụ ịtụnanya nke na-eme n'ọtụtụ ndụ ndị mmadụ nke a na-apụghị ịgụta ọnụ, ọbụladị ma ndị nwere ọrụsị ma n'ihi na site na mgbasa oziọma nke GCK, onye ọzọ atụrụ kumu ya agago mba dị iche iche n'obodo dị iche iche na-ekwusa ịhụnanya nke Kraịst na mgbaghara nke Kraịst. Chineke onye na-eme ihe ọma ndị a niile ya na ihe ịrịbama nke na-eso. Dị ka anyị nwere akụkọ ọma ọhụụ maka GCK, maka ọgbakọ nke ndị nke Kraịst n'ebe nwere ọgbakọ na obodo Florida n'ọnwa Mee isi 24 ruo na 20 nke 22. Ọtụtụ igwe mmadụ bụkwa ndị na-esonye na mgbasa oziọma ndị ndu nke nzukọ nke Kraịst site na mgbasa oziọma nke GCK. Oziọma na-agbasa ebe niile, ekwere omume niile bụ nke na-ekwe omume. Biko kpee ekpere maka ọnụ ụzọ oghe oghe nye ọgbakọ mgbasa oziọma nke GCK ka enwee ihe ịrịbama na ihe ịtụnanya nke ga-eme ka emejupụta ije ozi nke Kraịst tinyere n'aka iwere oziọma gaa mba niile. Ka anyị sonyere onye ọzọ atụrụ kumu ya ugbu a dịka ọ na-ewetara anyị oziọma nke Chineke nke jupụtara na amara. Ndị na-eso ụzọ mmadụ 12 ndị na-eso ụzọ Kraịst, ha bụ ndị na-eso ụzọ Kraịst. Ha hụrụ ya mgbe e jidere ya, ha hụrụ Kraịst mgbe a gọnarịrị ya, ha hụrụ ya mgbe a kpọgidere ya n'obe, ha hụrụ ya mgbe ọ nwụrụ. Ugbu a ha hụkwara ya otu Kraịst ahụ mgbe o si na ndị nwụrụ anwụ wee kulie. Mana ọ dị ndị na-anọghị n'ebe ahụ mgbe ọ hụrụ ahụhụ, mgbe a rara ya nye, mgbe a kpọgidere ya n'obe, mgbe o siri na ndị nwụrụ anwụ kulie. Sọl nke Tasọs, ọ nwere mkpughe ahụ ka e nyere ya. Mgbe ọ gasịrị n'oge tere aka, mkpughe ka e nyere ha banyere nkulite n'ọnwụ nke Kraịst. Ndị Kọrentị nke mbụ isi 15 amaokwu nke 4. E liri ya, o sikwa ndị nwụrụ anwụ kulie ụbọchị nke 3 dị ka akwụkwọ nsọ si wee kwuo ya, amaokwu nke 5. A hụrụ ya mgbe o kulisiriri. Ndị ozi 12 hụrụ ya, amaokwu nke 6. Mgbe nke a gasịrị, mmadụ 500 hụrụ ya otu mgbe. Ma nke fọdụrụ n'oge a, ọtụtụ adịwo n'ụra ọnwụ. Amaokwu nke 7. Mgbe nke a gasịara, James hụkwara ya. Ndị ozi ndị ọzọ hụkwara ya, amaokwu nke 8. N'ikpeazụ mụ onwe m hụkwara ya. Apụrụ m ịgwa gị site na mkpughe na Kraịst a kpọgidere ya n'obe, onye nwụrụrị sikwa n'ọnwụ wee kulie. N'ihi n'ikpeazụ mụ onwe m hụkwara ya dị ka onye bịara n'oge ahụ nke 3 n'oge a, nke 3, ime ka anyị bụrụ ndị ekere ọhụụ, ikere ya ọhụụ, ime ka anyị dị ọhụụ, ime ka anyị nwogha anyị enwogha site na nkulite n'ọnwụ ya. Ị maara akụkọ nke nkulite n'ọnwụ ya n'ụbụrụ isi, nke a adịghị eme ka ị bụrụ onye kere ọhụụ. Ọ bụrụ na ị maara akụkọ banyere mkpughe site n'ịgụ akwụkwọ, nke a adịghị eweta mgbanwe ndụ. Mana mgbe ị na-abịakwute onye nwe anyị, ị na-eji mkpụrụ obi gị na-abịa, iji mmụọ gị na-abịa, iji obi gị na-abịa, i wee kwere na nkulite n'ọnwụ ahụ, okwukwe ahụ
nke sitere na nkulite n'ọnwụ nke onye nwe anyị Kraịst Jizọs. Ọ na-eweta ime ka adị ọhụụ. Ọ na-eweta ime ka mmadụ bụrụ onye ekere ọhụụ n'ime ndụ gị. Ime ka anyị bụrụ ndị ekere ọhụụ site na nkulite n'ọnwụ ya. Na n'akwụkwọ oziọma Taịtọs isi 3 amaokwu nke 5 ya. Ọ bụghị site n'ọrụ nke ezi omume nke anyị onwe anyị nụrụ, kama site n'ebere ya ka o si wee zọpụta anyị site na ime ka asụcha ka anyị dị ọcha, ka ekegharịa anyị bụrụ ndị eme ka mmụọ nsọ dị ọhụụ n'ime anyị. Amaokwu nke 6 nke o nyere anyị n'ụba site na ọkpara ya bụ Kraịst Jizọs onye nzọpụta anyị. Amaokwu nke 7 ebe a gụrụ anyị na ndị ezi omume site na amara ya, amara, ebere, ịhụnanya, obi ọmịiko, ịdị mma nke siri n'eluigwe, nke bịakwasịrị ndụ anyị n'ihi nkulite n'ọnwụ Kraịst ahụ. Anyị bụ ndị a gụrụ na ndị ezi omume. Anyị bụ ndị agbaghọrọ mmehie anyị. Anyị bụ ndị emere ka anyị nwere onwe anyị, enwewo ndụ anyị. Ebe a gụrụ anyị rịị na ndị ezi omume site na amara Kraịst, a ga-eme anyị ka anyị bụrụ ndị nketa dị ka orileanya nke ndụ ebighị ebi ahụ si dị. Akwụkwọ ọrụ ndị ozi isi 4 amaokwu nke 10. Ọrụ ndị ozi isi 4 amaokwu nke 10. Ka unu mara nke a, ụmụ Izrel na-amara nọ nke a, site n'aha Jizọs Kraịst onye Nazaret, onye unu kpọgidere n'obe, onye Chineke mere ka o si n'ọnwụ wee kulie. Chineke mere ka o si n'ọnwụ wee kulie site na ya onwe ya, ka nwoke a na-eguzo n'ebe a n'iru unu niile. Amaokwu nke 11. Ka bụ nkume ahụ nke edebere n'akụkụ unu bụ ndị na-ewu ụlọ. Ọ bụrụwo isi nkuku ụlọ ahụ. Amaokwu nke 12. Ọ bụghịkwa nzọpụta adịghịkwa n'aha ọzọ ọbụla, ma ọ bụghị n'ihi na enweghị aha ọzọ nke e nyere n'okpuru ụwa, ka e nyere n'etiti mmadụ, nke a ga-esitere na ya wee zọpụta anyị. Ọ bụ site na nkulite n'ọnwụ ahụ, ọ bụ site na Kraịst ya kuliri n'ọnwụ ka mgbaghara na-abịa, ka nzọpụta na-abịa, ka ezi omume si abịa, ka ime ka adị ọhụụ si abịa, wee nye mmadụ niile, mmadụ niile nke na-ekwere. Akwụkwọ ọrụ ndị ozi isi 5 amaokwu 30. Chineke nke nna anyị ha, o mere ka Jizọs kulie n'ọnwụ, onye unu gbururi, unu kwụbakwara n'elu osisi. Amaokwu 31. Ya onwe ya ka Chineke buliri elu, o ji aka nri nke ezi omume ya wee bulie elu, ka ọ bụrụ onye nchụaja na onye nzọpụta anyị. N'aha Jizọs ekpere m wee nye ka ara bụ ndị niile ndị amaworo ikpe mmehie ha n'obi, ndị kwupụtaworo mmehie ha, ndị yọworo gị ka ihichapụ mmehie ha, mee ka ha onwe ha dị ọcha, ka ha nwee nzọpụta na nwere onwe. Ekpere m onye nwe anyị, nye ha nzọpụta ahụ n'oge awa n'aha Jizọs. Hichapụ mmehie ha niile, wepụ ncheta nke mmehie n'ime ndụ ha, wepụ nke a n'iru gị n'aha Jizọs. Onye nwe anyị, nye ha mgbaghara na udo n'ime obi ha n'oge a. Onye nwe anyị, nye ha amara inwe ndụ ọhụrụ, ndụ agbanwere agbanwe. Ha agaghị adịkwa otu ha dị na mbụ n'aha Jizọs. Ekele m gị niile, ama m na ịzawo. N'aha Jizọs ka anyị kpere. Nna, n'aha Jizọs, anyị mara na dị ya agharịpụ aha enyere Kraịst n'aha Jizọs, aha dị elu karịa aha niile, ka ọ ga-abụ na akpọkuwa aha Jizọs, ikpere niile ga-egbu n'ala n'aha Jizọs. Ekpere m onye nwe anyị, ọrịa na-ekweghị ọgwụgwọ niile
mmekparụ niile, ịgba mgba ekwensu, mmekparụ ekwensu ka o runata ala dịka a na-akpọ aha Jizọs n'ụbọchị taa n'aha Jizọs. Onye nwe anyị, malite ọrụ amara gị n'ime ndụ mmadụ niile, ihe ịrịba ama nye mmadụ niile, ọgwụgwọ nsọ nye mmadụ niile, nnapụta wee nye mmadụ niile. Onye nwe anyị, mezue nke a n'aha Jizọs. Onye a nwere mmụọ iweghara, isi mgbaka ahụ, ụbụrụ nsogbu ahụ, ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe zara aza n'onu, ọya ibi, enyi afọ, ụkwụ zara aza, ihe ọzụza na-arụ ahụ, onye nwe anyị ekpe m, ihe ịrịba ama, metụ ha aka ọgwụgwọ nsọ, napụta ha, nye ha ọgwụgwọ nsọ n'aha Jizọs. Nsogbu nke dị n'ime arụ, ọrịa obiri n'aja ọcha, ụkwara nta, nje kansa, ọnya afọ, ọya kidney, ọya umeju, ịgba ọbara n'ime arụ, metụ mmadụ niile aka n'oge a. Ihe ịrịbama nke ọgwọ nsọ, ihe ịrịbama nke nnapụta wee nye mmadụ niile n'aha Jizọs. Ọrịa dị ka ga-asụ na ọkwe ya ọgwọ nke tewere ọnọ n'ime ndụ ahụ. Onye nwe anyị, ebe mmadụ nọ, ka bụ ihe na-ekweghị omume, ma n'ebe gị bụ Jehova nọ, ihe niile kwere omume. Zute ndị gị n'oge a, metụ ha aka gị n'oge a, kulite ha n'oge a. Onye nwe anyị, ọrịa a na-ekweghị ọgwụgwọ, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, gosipụta ike gị n'oge a. Ọ ga-abịarue ka ọ bịarue n'oge a, n'aka nri, n'aka ekpe, n'azụ, n'iru, n'ebe niile. Onye nwe anyị, ka ọ bịa na mmezu n'oge a. Ndị na-eso n'igwe nke na-adọta ozi, ndị na-esonye n'igwe kọmputa, ebe niile, ihe ịrịba ama, ngosipụta nke ike gị, mmezu nke ike ka ọ bịa na mmadụ niile, ndụ mmadụ niile. Dị ka a ga-emeghe anya ha, anyị ga-emeghe anya anyị wee nye ihe ịrịba ama nke imeworo n'aha Jizọs. Anyị ekele gị Onye nwe anyị, n'ihi na ya matara n'imewo ya. N'aha Jizọs ka anyị kpere. Emewo ya. Anyị na-ekene gị maka isonyere anyị maka ọgbakọ jisi ike na-adịkwa ụbọchị. Ozi ọma nke anyị na onye ọzọ atụrụ Kumuyi na-enwe. Anyị kweere site na ozi a na ọdọtọ gị nso nye onye nwe Jizọs Kraịst, onye hụrụ gị n'anya ma were ndụ ya wee nye ndụ gị ka ị wee dị ndụ. Dị ka anyị na-aga n'iru isonyere anyị, ọ ga-adị anyị mma ka anyị sonyere anyị na jisi ike kwa ụbọchị site na HQ/connect. Sonyere anyị ma kee ozi a ka o rutu ndị agbata obi gị na ndị enyi gị. Ihe kachasị mkpa nke ị ga-eme bụ ka ị gbasa ozi ọma nye ndị enyi gị. Dị ka abịa dị anyị ụtọ n'oge niile nke ị nyere maka mgbasa ozi ọma nke jisi ike.